Gọọmenti Anambra Steeti ekwuogo nkwa na ya agaghị ada mba n'ịhazi ọnọdụ ka ala dị larịị ma jụọ oyi nyere ndị ji otu afọ efe ala nna ha ime nke ọma na Anambra Steeti. Aka na-achị steeti abụọ, Ọkammụta Chukwuma Soludo, kwere ya bụ nkwa n'emume mgbape na idu n'iyi ọlụ maka ndị oji otu afọ efe ala nna ha agba nke 2023 Batch B Stream 1 were ọnọdụ, bụ ndị sitere na Anambra Steeti, nke were ọnọdụ na Nnamdi Azikiwe NYSC Unity Permanent Orientation Camp, Ụmụawụlụ, Mbaukwu Council, Ọka South. Nụrụ ya bụ akọ n'ozuzu oke. I want to use this opportunity to congratulate Gọvanọ Soludo, onye bụ onye isi ndị ọrụ ya bụ Sir Ernest Ezeajughi nọchitere anya ya, mere ka amata na gọọmenti ga na-agba mbọ itinye ihe dị iche iche, tinyekwere ọnọdụ nchekwa bụ ịgba, iji hụ na ndị ahụ ji otu afọ efe ala nna ha na steeti a bụ ndị enweghị nsogbu ọbụla. Gọvanọ Soludo gara n'ihu mee ka mata na gọọmenti na-atụpụta atụmatụ dị iche iche iji hụ na ndị ahụ ji otu afọ efe ala nna ha bụ ndị nwere ọlụ ma ha nọsịa. Gọvanọ Soludo gwaziri ndị NYSC ahụ ka ha dị uchu n'ọlụ, nwere ihe niile a ga-akụziri ha na ihe ha ga-amụta n'oge ahụ ha n'ọzụzụ wee kpọrọ ihe, ma kwuo na ya bụ iji otu afọ efe ala nna abụrụgo nke nwetara udo, mmekọrịta nwanne na nwanne nakwa mmepe obodo na obodo Naijiria. N'okwu nke ya, ka onye isi oche NYSC Governing Board, onye bụkwa onye kọmishọna na-afụ maka ụmụ na-eto eto na mmepe na steeti a, bụ Maazị Patrick Amba, chetara ndị ahụ ji otu afọ efe ala nna ha ka ha jiri ọnọdụ ọzụzụ ahụ wee kpọrọ ihe, ma jiri ya mụta ihe ha ga-eji lụọ ọlụ otu afọ karịa ịnọ ebe ahụ na-eti epele. N'ozi ekele ya, ka onye isi onye steeti coordinator NYSC Anambra, bụ Oriakụ Blessing Iruma, kenere Gọvanọ Soludo, onye kọmishọna na-ahụ maka ụmụ na-eto eto, onye ọkaikpe Anambra Steeti nakwa ndị ọzọ okwu ha na-adagbu wam na otu NYSC, tinyekwere ndị obodo ebe ya bụ ogige NYSC dị, ma kwuo na isi sekpụ ntị na ya bụ ọzụzụ nke nwa bekee kpọrọ orientation course iji kwado ha nke arụ na nke mkpụrụ obi, ma kwụnye ha mkpụrụ ha ga-eji wee lụọ ọlụ. O mere ka amata na ọ bụghị ohere nyere ha ịmụta aka ọlụ dị iche iche. Ọ gara n'ihu kọwapụta na ọnụọgụ ndị nọ na ya bụ ogige dị 1,610, ebe ụmụ nwoke dị 702, ụmụ nwanyị 902. Ịkwụ n'ahịrị n'ahịrị na idu n'iyi ọlụ nke ọ bụ nnukwu onye ọkaikpe steeti a, bụ Ọkaikpe Ọnọchi Anya Chebelumelu, bụ ihe kasị pụta ìhè oge emere ya bụ mmemme.